I decided to make a flashing video of this even noketa unime the Cathedral Church of St. Mary's Uruago, which is the cathedral of the Anglican Diocese of Nnewi. We made video we call attention of people. The Otago Kaidozie Cathedral then after I decided to take a step further into Ibatanime, that we were na ife ahụ follow outside. No, ife ahụ ka we fe do n'ime, mana oge mbata n'ime ebe la n'anya. Bịa. Ịghọtara. Wee bata n'ime. Wee fụ n'ime ụlọ ụka. Ụka onye esi wee gwụ n'anya. Yes, take a look. Negari anya. And asịrị na onye m ife ọma eto oye. And I take investigate there further. Then I found out that all these things, this beauty, may made it possible by the dean, sub-dean, which is now Onobohebe, if I'm not mistaken. I think he's here barely either 1 year or 1 year and he's able to make this kind of transformation. He's able to make this kind of transformation. He's able to make this kind of transformation. Ogempol outside the can make go through series of projects in Aga on ever. Then follow me and go say, if you just barely 1 year and the dean Onoluboheba 1 year, just 1 year and also Onogoleba and the Aya Oyafa Venerable Ekene Ilanose. What I go? Obataleba blues or we be dolu n'ime eba because no we find a man in be dolu n'ime eba and we were able to have this kind of transformation. Mana nduru ago when we eventually go see on before we eventually go. Otakwa nilo. Efo? So abata n'ime we fu na series of all na aga n'ilu here. For example, look at this tower. Set at this tower. If you this tower, if you're not alone at this tower, and actually overhaul this tower, starting from even the roof, the glasses and everything. Then the kwanyeba, but I could immediately go. I'm no serious work on this eba ndo koshkuna ano. Eba ndolu yebi. Inanye funa no serious work eba webe ndolu yebi. Eyotana. Inanya efuna no serious work eba. Eyotala. Then inekwa anya eba. Efo na secure kwa vicarage ebe ashidi kimbi. Eforia. Eba wo ebe ashidi kimbi. Otago mana o nwere ofe ife nchọ ka nkọwa ndị be anyị maka na asị na ikwu amaghị ibezie ndị uru agụ be anyị akwa ime ọlụdụ na katidral a wọlụdụla anyị fenjesego n'ọlụdụla anyị na go na those days mgbe a na-ekwu nọ churches niile nọ under Nnewi diocese tụkọta ego ewe bịa lụọ katidral. Anyị nwanwu ndị uru agụ zọrọ nya anyị jere ije kwuo okwu wee kwuo na katidral a ya adụba anyị. And the bishop n'onwe ye emego his own part. Anyị nwe ka ọ duziri self iwepụta ọkpa ka bishop wee sozi anyị ka even ji wee na bishop Ndubisi Obi emegoro anyị his own part wụ na onwere onye anwa ha na ilo wife gara ebe a before from ebe ni wee ga ebe a wilo gara ebe a. By the way,
by the way, wata camera, by the way, ile agala ebe a onye lead to my house. Ịghọtago, ile agala ebe a, express gara ebe a. Anyị mana before na ịpụcha apụ na abata chọọchị dị ebe a, chọọchị dị ebe a, express ga ebe a. Now, mgbe Bishop Ndubuisi Obi batara ebe a, the first thing o mere uwu, ensure that na divert ụzọ a. It took a lot of money. To acquire ana ndị mmadụ si n'azụ n'ụka ga wee court ira wee cross kwa ebe o wee close in ebe ka o wee do befitting for the space e need na this cathedral. So he did that for us. All fozili wolo dolo monayo. You want to go all follow so far so good. Actually can never na try because oye buonwe. You want to go actually can never currently na try. He is able to do all so much omegoleba just within barely 1 year, and just look at. But all those na na I need the pụta n'igbe ka ilo cathedral do buy because now I would the host of this cathedral. I kwuru no ya do buy. Ọnwụ na anyị mana ya alụ aya na hapụrụ ndị otolo ma ọ hapụrụ ndị Nnewishi ma ọ hapụrụ ndị Umuding eburu mana ebe ọ na anyị katara isi echetara na during the time a na-ekwu okwu cathedral na even ndị Anglican, ndị Catholic, ndị Pentecostal nọ na Uruagụ ya pụtalụ ma ndị ahụ eje ụka ha ncha niile pụtalụ wee mee their voice batalụ na na-eklozu nwere ila without ije nọwarị ọgụ ma ọ ije gbawara ya mgba. Now na orugo na omume, are we going to allow the cathedral to remain like this? Look at, we all know if as on one of the oldest, if not one of the oldest church one of the oldest church so I apụta n'igbe nduru agụ, anyị apụta n'igbe ka anyị lụọ cathedral Dubai, anyị apụta n'igbe ka anyị lụọ cathedral Dubai. Ife awọlụ enidiri abata n'ime ebe a, ịghọtago, enidiri abata n'ime ebe a. Even if we can't work on a new church project, at least we need to take care of this one. Finish it work it. Look at ogodo repenting, ịghọtago, ma obia ogodo repenting, then ma mabo, ịghọtago, ma mabo na ebe a niile, ịghọtago, mabo na ebe a niile ma nke even n'ime church itself. Take care of this compound, then take care of this wall fence. Ma lock ebe enwere ike lock much n'ime this cathedral ka ọ yawo onwe ife a na-eme ebe a, because na onwe ife diocese na-eme kịta ọkwuru agụ ye play kwa host to all the visitors ya bịa ebe a, ịghọtago. So ha ncha niile bịakọlọcha bịa ebe a ọkwa anyị nwa ndị nọ n'ihu. So na ọgwụkwọ na anyị nwa ndị uru agụ na-eche na ndị otolo ma ọ na ndị amishi ma ọ na ndị gono ya bịalụla anyị cathedral, anyị kwuru nọ ya adụba anyị dị afọ anyị alụ. Ịghọtago, anyị nwere mmadụ ebe a, anyị nwere mmadụ na uru agụ. Do I need to mention names? No, I will not mention names. Mana anyị nwere mmadụ here na ọwụrụgodo na asị ka ha pụta ka emewe, anyị nwere ndị nọ n'uru agụ adọ capable of ịkpọtara anyị ndị yenye anyị support ewelụọ this cathedral. Ịghọtara, ewelụọ this cathedral. Ụkọchukwu na ebe a, venerable na ebe a, achịrịkị na ebe a anyị egbu onwe, achịrịkị na ebe a anyị egbu onwe. And bishop emenala anyị nke ọ ya emela anyị n'ọkwaziri anyị wepụta ọkpa. Bishop nwere ike fụkwazie ebe ọ ya esi wee tile anyị ugwu. Ịghọtago, take millions of naira to take care of this road, and we know now the ball had to go in our court. Ịghọtago, the ball had to go in our court. Let us take care of pụtanụ n'igwe. Anyị na-eje na Lagos contribute ego wee lụọ chọọchị na Lagos, mee ife niile nke ahụ nke anyị. Anything cathedral na-eme, diocese na-eme, ọkwuru agụ na-play the host, and the believe na ife anyị anị anyị ọ ya rinwu anyị maka uru agụ buru ibu. Ịghọtara. So let us put our hands together ka anyị lụọ cathedral a, maka na anyị na-echekwa nọ ka diocese bịa lụọla anyị
ọdọrọzikwa etu ahụ ọdọrọzikwa etu a because na mgbe anyị na-ekwu na katidral anyị adụba anyị ọkwa ndị otolo kwuru ure si nye ha na ha ya alụ tinye ha na ha ya alụ ịghọtago anaghị nwakwuru na anyị chọrọ ya na ọya dụ na anụ uru agụ other denomination of churches kwudokwala anyị wee dụcha ọnọdụ ebe a ọ na miziri anyị ịlụ alụ na this particular building eruo na time anyị eme a total overhaul of this particular building ka ọ dị befitting ịdụ na cathedral na vicarage ya Archdeacon n'ebe a na-atry ọ na-atry his best ị na-anya ife ome n'ụlọ ụka oche njichalụ almost oche and the other things dị n'ime ụlọ ụka ebe niile nwụlọ ọcha ife onye diziri ụka akpa ya aka ebe anyị akpa ya aka. So let us come out in mass so that we can build our cathedral because na anyị akụkwe nwoke onye anyị na-ahapụrụ ya ọ ka wezuga ịma na asị na ife anọ n'ilo wee fụ wee sị ka m take a step further wee bata n'ime ịghọtago maka na anụta ka ala eze ka o ji wee dụka ya sị na complete agbụ inu a nke ahụ nke anyị ịghọtago nke ahụ nke anyị na the first time elelu foundation stone of this church ịghọtago St. Mary's Anglican Church Uruagu Nnewi mgbe ahụ emebụ the pro cathedral ịghọtago. This stone was laid on 26 October 1980 by His Lordship the Right Reverend J.A. Onyemelukwe, the Bishop on the Niger. ịghọtago the Bishop on the Niger, and it was dedicated eba in line with ife na-ekwu efu na ọrụ aya alụ ka dụkwa bịa ọrụ aya alụ ka dụkwa ịghọtara. For example again because anyị enyelu subdean n'ebe aka let me even correct subdean because we know that the bishop is the dean of this cathedral then the archdeacon will say the subdean of the cathedral church. So now you see now Susa bịa na-abịa ị na-anya n'elu ebe a kịta ịfụ na the subdean the archdeacon try go everything do possible na ị na-anya n'ime ụlọ ụka kịta ịfụ na take go care of all the dozigharị oche niile dị n'ime ụlọ ụka dozigharịa rọgụọ ya dozie nke dị n'ihu ọta dozie mana oche nidikwala idu n'elu ebe a oche nidere idu n'elu ebe a setakwa enu ebe nke eni oche nidikwala idu n'elu ebe a setakwa this side niile kwala ebe a niile oche nidikwala idu ebe a niile oche nidikwala idu ebe a niile. So na anyị enyelu Archdeacon nọ na cathedral aka na ọ ya egbu onwe anyị enyere Archdeacon nọ na this cathedral aka. For me, if I'm funny mono, I had them very, very impressed. I'm very impressed. But we need to do more. We need to come out. Otago, I'm in case you may more than when we so. Otago, Obaguna, water, Maria's water. Otago, Maria's water. I above Balakika, because Nanka won't kai. Otago, Nka won't kai. So, I'm making the Lord Bishop Ndubisi Obi-Wan Nwoke. When the subdean nona this cathedral and the person of Venerable Ekene Ilangus. When Ekene other go makana onye mere ofuma ya gwa na o mere ofuma. Bịakwa this side careful. Get this side careful. So we need to come out. If I wallow dolo monago, we need to come out. We need to come out. Now fuma. If this place needs to be taken care of. This place,
needs to be taken care of. Right round unu ka niile neediri ka amaye ebe tiles emeye increase. Tima here, Tima yeah, dozie. If we cannot even do a new cathedral, let us take care of this one. It can be repainted. It can be repainted. A refurbish may auto standard. What I go dozie the parking slot. Dozie the parking slot. Dozie your doma or do need to tidy the fence. Okochukwu oye actually can oye hora job actually can oye hora job Oh, wanna go ham non.